Igbo na-asị ajụ ajụ eri butere arịa arịa anwụ. Ha agwala gị sị gị ka anyị gaa, ị jụghị kedu ebe anyị na-aga, i soro ha jewe. Asị gị zọnye, ị jụghị ese ọkụ ọ dịkwa n'ebe a m chọrọ ịzọnye, i buru ụkwụ zọnye gbi. A sịrị gị na oge eruola, ị sịghị ka i lee elekere nke gị nwa ka ị mara ma oge a ruru na ọ bụkwa eziokwu. Ị hụrụ ka ọ na-ebe akwa, ị jụghị ese kedu ihe butere akwa a, i buru ọgụ jewe. Akwa ị ma na ọgụ na-amaghị ihe butere ya na-erikwa isi mmadụ. Eburu akpa bunye gị sị gị dowe na ihe dị n'ime ya dị iri, ị sịkwanụ ka ị tọpe ya n'ihu ha ka ị mara ma ihe ọ dị iri n'eziokwu. Emechazi ọ bụrụ na ihe dị n'ime akpa ahụ dị ise, kedu onye ga-agbara gị akaebe? N'ihi maka e bunyere gị gwa gị na ọ dị iri, ị sịkwanụ ka ị tọpe ya n'ihu ha nwee edomanya n'ihe e bunyere gị. Mgbe ọzọ ị ga-agbalị na-ajụ ese, gbalịa mee ka anya doo gị anya tupu ị na-eme. Ajụ ajụ eri butere arịa arịa anwụ. Ụfọdụ n'ime unu nwere ike ịkpọ ya ilu, mana ihe m ma bụ na okwu a doro anya. Igbo bụ Igbo, ekele m unu. Pụtawa n'ezi na ụmụ amadi na-echu unu. Ụda nsọ.